Ụmụafọ Igbo ama ama na Nollywood nọ na Ikorodu dị na Lagos eme ejije n'asụsụ Igbo nke ha kpọrọ Ikemefuna. Ngwa, kirienụ ka ha si eme ya na ihe ha kwuru gbasara ejije a. Ịgwa gị eziokwu, ọ bụ asụsụ Igbo ka a ji wee bido ya bụ ihe onyonyo, mana emechara gbanwee, mebezie n'olu oyibo. N'olu oyibo na-agakwa ahịa, na-enyekwa ya ego, mana a bịaziri bịa chọpụta na ndị Igbo niile nọ n'ọtụtụ mba dị iche iche bịaziri dịzie ka anyị na-echefu asụsụ nna anyị, asụsụ obodo anyị. Ọtụtụ ụmụaka Igbo ndị nke amụrụ ọhụrụ, ndị nke ụwa ọgbara ọhụrụ, anaghị ekwezi asụ Igbo. Ile anya ndị mba ọzọ gasị, dịka mba ndị Yoruba na mba ndị Awụsa, ebe ọbụla ha nọ, sọkwa ya bụrụ na Amerịka, bụrụ na London, bụrụ na Germany, ịfọfa ha na-asụ asụsụ ha. Sọfa na ha ma na onye a ha na ha na-ekwu okwu bụ nwanne ha, ha ebutuo, wepụ ihe asụsụ ọbụla, asụgwazie nke ha. Mana ife onye Igbo na mba ọzọ, ị na-asụrụ Igbo, ọ na-asụrụ gị oyibo. Otu a ka ọ dị ma ijekwuru mmadụ n'ụlọ ọrụ. So anyị nwa bụ ndị Igbo na-eme ihe onyonyo wee sị na ọnwa ugbu a ka anyị ga-agbakọta wee mebekere ihe a n'asụsụ Igbo, so that ụmụaka ndị nke a na-amụpụta ọhụrụ, ha na-elele ya, ha na-amụtakwa ụfọdụ asụsụ ndị Igbo nke ha na-amaghị. So asụsụ Igbo nwee ike na-atọ ha ụtọ na ntị, na-atọkwa ha ụtọ n'ọnụ. A sịta na agbata mụọ egwu, mụta egwu ọzọ, amụgharịkwa ya. Ihe merenụ bụ na onye bụ mmadụ ụzọ esi mkpọmkpọ ite na akakwana ya enwe mkpọmkpọ ebe. Ehe, o nwee ndị buru anyị ụzọ wee mebe ihe a tupu anyị nwee bido, mana nke oyibo pụtazi, anyị esobe nke oyibo, chefuo na ihe na-efunarị anyị. Anyị bụ ndị Igbo, nnekwute ihe na-efunarị anyị. Anyị amaghị ihe anyị na-eme onwe anyị. Ee, ọ na-awa anyị jee mba ofesi, anyị rute, efe ụmụazị dị arọ gbagoro arọ 12 ma ọ gbagoro arọ 5 ma ọ bụ 7, efu ha na-asụ mba ha si na-ewe pụta. Ị ga-afụ onye ọ na-asụ Yoruba, efu nke ọ na-asụ Hausa. Ịjụọ nna ya, ọ sị gị na nwa amaghị ebe Naijiria dị. Mana anyị nwa na onwe anyị, anyị bịa na-ezo ka ụmụ anyị hapụ ịsụ asụsụ gosi ebe anyị nọ. Onye jụọ nna ya, ọ sị gị, "No, my my you know my my daughter doesn't speak Igbo, he speaks English," stuff like that, not knowing na anyị na-eme onwe anyị, anyị na-ata onwe anyị afụfụ. So mana ọ bụrụ na anyị ga-ejikọta aka n'otu, bịa n'otu, mara ihe anyị mere onwe anyị, ọ ga-agara anyị nke ọma. Nwanna, unu ahụnanụ na ọ dịzị ka ụmụafọ Igbo etetana n'ụla ugbu a n'ime ejije n'asụsụ Igbo.